anụkpogo m nwaanyị ọzọ maka na nna m sọ nwaanyị ofu nwa agbọghọbịa sị m na ya nụrụ di o wee bata wee mụbali ụmụaka na ọ bụrụ nyanwa na-enye nwa ya wee mụgide wee mụọlia ụmụaka 6 ịghọtago ọbụlụ nwaanyị so di wee pụọ wee bido mmagharị na ya mụrụkwa ahụ o wee ya amagharị wee jekwulukwe nwaanyị nọ na di mana die n'obodo oyibo ya na ya na-abụ wee na-abụ na o nwere ka nwoke ga-esi na-eke ịkpa ịghara ịma ọkwa ịghọtago na mgbe ya notisi na ọ na-eke ịkpa na ya gwara ya ka ọ kwụsị ọjụ ya eme investigeshọn ọ bụrụ na nwaanyị nọ na di mana die n'obodo oyibo ọkwa ịghọtago ya sie na iwe na dogal anụgo di ka ayọli ayọ ọnya n'ọgụ niile doni ya mana stil ya agbazi anya nkịtị maka na ya fụrụ nọ maka na gịnị mere na ya mụtarala ya nwoke mana ya na-ayị ya na-asị ya ka ha mee adopt ma ọ ka ha try ikwu toni magonu kọndishọn ya fụrụ onwe ya si di wee jee na nke nwaanyị anya na ya na-abụ na-eli enyi this girl wee mụọ ụmụ nwoke na-atọ na di n'obodo oyibo na-abata na-apụ na-akwadoro ha akwụkwọ wee mụọ ụmụ nwoke na-atọ until di wee du ready ịbịa kpọli ya ha wee jee test o wee bụrụ na ụmụaka niile na ọbụrụ that man mụrụfa the man wee gbaka wee tụpụrụ the woman ihe n'ilo wee ligoli the woman ka o gbuo anapụtala ya the woman anapụta o wee sị na ya anụsigo jụjụ ma ụmụaka ịgalụ onwe ya jawala onwe ya this woman wee kpọba die wee kpọọ die wee sị die na anya gwamụrụ ụmụaka na-ata afọ na di ya amarọ die wee tie na ihe anya na-akọrọ anyị bụ ihe ya nụziri n'ikpeazụ ka a na-akọrọ anyị ihe ahụ die wee dulu ụmụaka wee jene na ọbụna ụmụaka na-atọ bụ nke tụma ọ ga-abịazi gwu ya ife menụ ọtụma ọ ga-ayọbazi anya ma o mewo ntị na ọdị ọda na ama ife dị eme o wee gbalata na ndịda wee lụọ ọlụ dịsa ụmụanụ unu lụsịala unu jee ebe nna ya jee mee gie na-agwaghị ya n'ụbadị ụmụ wit ụmụaka na-ata afọ ọ sị m nne na ọkwanye ahụ na o nwere ka ya si wee nwaanyị di a na di eji eme ego diskal na nzizo jos sete mmadụ wee jee mee ego diskal wee gwakwa dị gaanyị ya agwakwana nwunye o ịmago onu ha wee jee mesie ego ọ na-agbazi ojezie na nke dịgal nọsịa ọbịa na nke nọlụ n'ihe o ji wee jelu ọlụ ụlọ na ndịda bụ ka o wee nwee ike na-eje na-ewelu ndị be ha na mami ya wee na excuse na ya mụrụ no this girl wee nye nwaanyị bụ ihe nọgidezi one day wee jee na fonu dị o wee bụrụ na o nwee pikchọ dị selụbọsị afọ eji eme ego dịgal dị woman wee fịa o wee tie wee bịakwute nyanwa wee si ka ezi ihe oji ezigwa ha na di anụgo nwaanyị ọzọ na o nwekwa ka ọ dị kezi mgbe o ji wee mee ya si ya mba na di anọkwa nwaanyị ọzọ si ya ka ezi ihe bụ ihe anyafu na fonu die andị na di ụmụanụ na-echọbụ na di ejesie bata ka ọjụ ọnya so wezie ka fana abọsi wee fụ wee kalibasi ụka wee gwu ya ihe anya wee si send ali a the picture wee send ali ọbụla eziokwu na the man se picture mgbe di girl na-apanye die mmanya ọsị m nne ike wee kwụla ọtọ wee gwe anya wee ji nwayọ wee paakị ngwongwo edulu ụmụaka na-esi anwanya mụlụ na be nne ya n'iwe si nya abata ndị be nne ya na-atakwu onye sef maka na ndị be nne ya si na fadru against na o je nụ nwaanyị ọzọ na ife fadru against bụ na ọgwarọ ha nwa ọgwakwụ nwunye ọjọst mee ihe anụnwa n'azụ n'onwe nke ọ dị this woman asị m na ọ bụ na ọ gwara ya na ya ga accept maka na ị nwere choice andị na ọbụrụ fault ya mana ije mie n'azụ bụ ihe nye ekwero akwa ịghọtago ya wee na be nne ya wee je nọlụ o wee nata wee bịa be nne ya wee bịa na-ayụ ya biko ya gbaghalụ na ya dosọrọ nke nwa na-akọ n'elu ọ sị m na ihe na-ewu ewu bụ na ọ bụrụkwanụ na ya mụrụ a na this man ga-ana anụ nwaanyị na-abụ in fact ọ sị m what a man cannot do when it comes to that side chai ọsị m nne ene amara ife a ga-eme na ọ bịakwa bịa na-ayị ahụ
andị ka ọ bata na papia na ụmụnne ezukolie ose ọ nwere ihe ha emere ya ọ maghị stil bịa na-ayọ. In fact n'ihe a ji wee bịaba ebe a nụwa bịakwube ihe a bụ na die dana na-ayọ oyolugbogo oyolugbede. Ọ sị m maka na ndị befedo ready to train those kids and na ya gwadukwu ready ya jee nụbaza that girl. Mana ịmagolu na onwe ka a ga-esi ayọzi gị ayị ya ọdụzi aka ibozi chukwu so ọ na-ayọ oyolugbogo oyolugbede ịghọtago. So ụfọdụ ndị mmadụ bịa sokwa olu na-ayọ ma di nwaanyị afọ na nwaanyị afọ na die ka ọ kasị njọ duto na ọ dịzi ka a ga-asị na nwaanyị afọ bụ ihe gbasara dị mari duto na die na-atụ ụtọ si na ka ọ fụla ihe anwa na ọ kala ịbịa jugodu nyanwa bifo wee bịa ka jezukie dị ụmụanụ wee si na ya mụrụ na a na-ezokwa inu nwaanyị ezo na ọkwa honestly ka a ji wee jejuba dị ụmụanụ asị friend na ya kwesịrị ịma ọkwa ịghọtago. Ọ sị m nne na papia adọrọ happy atọ na papia n'ụdị iwe na-ewe papia dị too much na papia sọ ọbụgodu na ọ gwara nwa ya nwaanyị na o kwesịrị egwu ya na o nyere aka n'isi wee jee nụọ nwaanyị ọzọ na-agwaghị ha ịghọtago. Ọ sị m mana di edu ready to do whatever ihe ọbụla agwali ya na ya ga-ememe ya bụ na agbaghalụla ya ịghọtago. Na papia si ya na ya chọrọzi ya jezie nọbada aka ma mia si anya agbaghalụ na onwe ekwenu choice na ọ bụrụ na o kwelu na ọ ga-agbaghalụ na ya ga-eje yọba papia na afa na abụọ je yọba papia na papia ga-echenji mind ya mana ya na idigodo ka ya nwa make up her mind ịgbaghalụ die. Ọ sị m nne na ihe a na-afụ n'inweta ka o si afụ na ọ na-afụ ka onye agbala ose na ọ sị m na ọ bụ na this guy gwara ya na ya ga-ekwe maka na ya ma na enwero choice na ya suggest ya ka faje mee nwa adopt n'okwuru okwu ya si aka ya try kwuo n'okwuru okwu na ya mụrụ na ihe a ka ọ na-eme akwa ịghọtago. Mana di na-aṅụ oyi n'eziokwu eziokwu si na ya mụrụ na ụmụaka afọ niile bụ nke maka na di girl na-anata steady bịa na afọ the girl na-apụ wee na-akwadolu ha akwụkwọ before ihe a wee mee hai na anyị na kịta ekwuzi maka di nụlụ this girl ka ekwenu maka nwoke n'ụlọ anụ n'obodo oyibo ji wee mee ihe niile anụ mere. Fata ụfọdụ ndị mmadụ nwere obi ụfọdụ ndị mmadụ anyway amụrụ m ihe m ga-ekwu mana che this girl wee sị m na die fụlụ ya n'anya ahụ ịghọtago na ọ fụlụ ya n'anya na ọ na-provide for ụmụ ya mgbe ihe niile anụnwa na-eme nakwa ịghọtago na onye awa ka ya ji wee na-asị ịmagolu nwebe ntụgharị obi wee na-asị ka amalife ndị mmadụ ilo nwanne m kedu ife ilo kedu ihe ọdụgo ka dosgal mee na onye gbaghalụ die chigebe azụ maka na o nwere choice and maka na die dị truly sorry maka ihe o mee ka onye kwechilikwelu n'ihe nne ya gwara ya ka fata adịghị ya afụfụ maka na ihe o mere adọsara mma. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi alụmaka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.